ntị n'ala nuru ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu ya bịaba ama ihe eriri n'ikpeazụ gịrịnụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tuzude bụ abalị 25 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ orie mmamma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogwu nwoke dị na nwoke agwụ nwoke ekwete na agụrụ papa ebube Clara nwoke ọcha na ebe a n'ụtụtụ a nwaanyị ọma ọ ga-adịrị mma onye ezi mkpọgo ụdara ji amị n'ọnwa Nọvemba ahụ nwaanyị ekwete na ahụrụ onye ji enye ihe na ọchịchịrị Clara Nwambaise nnọọ. Thank you. Ibolachi. Tata bụ ụbọchị akara aka. Mana it is well. Ka mkwegode ekele. Kwe ekele. Igbo ndị ọmụ na sala Trinitelo n'otu n'ọdịkwa oyi asị m ya gaziere unu ndewo. O wee bụrụ ya. Echekela m mmụọ ma a na-apali m ịga ikpe ahụ taa. O nwere ihe mere? I don't know. Mana mmụọ ma na-awagharị n'ime mmụọ m na-awagharị. Clara m nwa anaghị aghọta gị o. Anaghị m aghọta asụsụ ị na-asụ. Eche m na aga m eso gị aga. Anaghị m aghọta ihe ị na-achọ ịkọwara m n'ụtụtụ a. Mụnwa anaghị aghọta ọ dị ka ị na-asụ Latin. Asị m gị na mmụọ ọ Japan ka ị na-asụ ihe a. Ị chọrọ ime ihe mmụọ ga na-eme gị somehow gị lee ma ihe ahụ anya ama m ka nwoke ihe agwasị ihe a bụ mmụọ chọrọ ịkara m ma paga m n'ụlọ mkpọrọ. Ihe a bụ mmụọ chọrọ ịkara m paga m n'ụlọ mkpọrọ. Maka na ihe ijara ya nọ na the last ikpe ekpere. Clara si no. Mma ahụ na-asị gị agala gị defend m n'ụlọ ikpe taa si mma ahụ no sochie m azụ naanị gị bụ onye nwere naanị gị bụ onye nwere naanị gị bụ onye nwere onye nwaanyị m ga-emeli ihe a ị ga-emenwu ya ị ga-emenwu ya Clara nwoke ọcha onye nwaanyị enyebe m ọsịsa biko ịma na ikpe ahụ ga-ebili ọkụ ma ọkụ elekere 12 nke ehihie ụbọchị taa. Aka na m ajụ eluigwe ajụjụ ma m ga-agịla ije ị ga-aganwu ya mma ahụ na-ediscourage gị bụ mmụọ chọrọ ịkara eluigwe nye m ọsịsa bụ mmụọ chọrọ ịkara mpaga m n'ụlọ mkpọrọ eluigwe nye m ọsịsa ama m ka nwoke ihe agwa si wee kwado uche that man is spiritual. I'm telling you, thank you. Ama na ihe adịghị ordinary. Ị na-aghọta ebe m na-eje. Ọkpọ na-eme gị ụra. Ịnọtụ ntakịrị ụra na-atụ gị. Mgba weta ụbụrụ isi gị ka nkast ya bind ya. Kọdụ Igbo mụrụ nze ma ọzọ na-abịa ịbịa gbuwe oge ọbụla tupu anyị eme ka ị mara isiokwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ anyị chọrọ iji ohere a mee ka ị mara n'ihe omume ahụ anyị ji ewetara ọha na eze kwa ọnwa ọbụla bụ oje zuru obodo nke ọnwa a ga-ada kpọmkwem n'obodo Egbu dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo n'ụbọchị Satọde na-abịa abịa Satọde nke izu ụka bụ abalị 29 nke ọnwa Ọgọst a anyị nọ n'ime ya ebe anyị ga-anọkwanụ eme ya bụ oje zuru obodo n'obodo Egbu bụ na All Saints Cathedral dị n'Egbu ebe a na-akpọ Ogodo Playground. Ị bụrụ onye Egbu ị ga-ekpe ka akọrọ gị nke a n'akụkọ gị nwa bụ onye Egbu ị ga-ekpe ka akọrọ gị nke a n'akụkọ ịmawa ihe niile ka a na-akọrọ akụkọ abịa na-akọrọ gị na ewetara oje zuru obodo n'Egbu ịbịa sonyere ya ndị ọzọ uche ịma nọ na-emecha ihe a ga-oge ndị anyị ga-enyekwa awọdụ ọrụ n'ụlọ gbala asa enwe na awọdụ for you mana ọrụ n'ụlọ pụta n'igwe ma enye ya ekpo ọkụ a ga-agba ụnụ so ụnụ kwado ọfụma a ga-agba ụnụ ndị Egbu a ga-agba ụnụ so ụnụ hazie onwe ụnụ ọfụma na ụnụ dị njikere maka anyị nwa onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo onye chọtara ya achọtala 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ sonye anyị nwa ga-enye onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ụnụ ga-ayịrị bịa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị Mọnde na-esote ya
anyị agbụ na ajụjụ ọnụ gbasara ihe obodo egbu na-asọ na nke ha na-anabata. Kedu ndị na-eme ihe a? Ịma ọ dịla ụdọ wee bụrụ ya dị n'ụtụtụ Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Anyị ga-elebakene ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na nkwado ndị opposition maka ntuliakaelu afọ 2027. Ịma ọchịchị ọbụla na-enweghị opposition, ọchịchị ahụ anaghị aga nke ọma. Onye ọbụla gara akpụkpọ taam ọbụla ya agba first, onweghị onye na-ama ya aka n'ihu, onweghị onye na-enye ya na-ama akị ya. Agụmakwụkwọ onye ahụ ekwesịrị ka enyowe ya enyowe. Ma n'ime strong rival, onye na-esote gị n'azụ okwu siri ike n'ala, ị ga-eme ọfụma nke ọma. Ịgba first gị mara na ị mere gịnị, ịgbara first. N'ihi anyị ga-eleba ya anya n'ụtụtụ a nkwado ndị opposition maka ntuliakaelu afọ 2027. Ajụjụ anyị na-ajụ gị nwa bụ onye na-ege ntị wee bụrụ n'ihe iji anya gị ahụ nakwa nke ị nụrụ na ntị, ị na-ahụta ndị opposition enwere ugbu a n'ala anyị dịka ndị ga-akwapunwu Tinubu n'ọkwa ọchịchị? Opposition Peter Obi, opposition Atiku, opposition Makinde, ọkwa ya? Name them. Shawore na ụmụnne ya. Ị na-ahụta ndị a dịka ndị nwere ihe ọ ga-ewe ịkwapụ Tinubu n'ọkwa ọchịchị n'afọ 2027 ọ na-abịa abịa? Ndị a ha ga-emerinwu Tinubu na ntuliakaelu afọ 2027? Tụlicha ka akwa nkwụsị gịnị movement. Ịghọtala otu ka nkụ. Opposition party ka nkụ. Nke a bụ ajụjụ anyị na-ajụ gị n'ihi ya. Ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị buli ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị, gawa na Facebook n'ụtụtụ a, ga ebe ahụ ga-akiriwe anyị ruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eco FM, jiri naanị capital letter dee Eco FM 100 Eco FM naanị, kliki ịkpam kiriwe anyị, zibatara anyị ozi, like kwa ma egene share. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard, gezie ntị. Atụọla otu nwoke ọwụ na mba Amerịka mkpọrọ ọnwa 121 121 months imprisonment maka iji ụkpụrụ ọlọrọ ọhụrụ ama dịka ChatGPT ji ma amụma izu ohi n'ụlọ ọba ego. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụkpụrụ Atiku chọrọ iwebata n'okwu gbasatara mmanụ ụgbọala bụ iji mee ka mmanụ ụgbọala dị nyafụnyafụ n'ala anyị, ka Kenneth Okonkwo kwuru. Sonyere otu pati APC ka inwe ike kwụnye ndị steeti Ọyọ n'ọkụ, ka onye minista Tinubu gbara Makinde. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị mgbakọta aka ọbụla anyị na n'otu Labour Party ga-agbakọta na ntuliakaelu afọ 2027 ka otu pati APC na steeti Abịa kwuru. Tinubu kwesịrị ịbụ onye isi ala Naịjirịa ruo ọtụtụ oge, ka Olubadan nke Ibadan bụ Ọba Rashid Ladoja kwuru. Bụ akụkọ na-adakarịrị m n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọwa ejirila aka ya gbuo onwe ya n'ahịa Obudu Market dị na steeti Cross River. 2027 Peter Obi ajụla ịdọnyere Atiku ukwu na ya bụ ọkpụkpọ oku ọ na-akpọ ka eweghachie ego mkponye aka fuel subsidy, ma kwuo na ọ bụ eziokwu na ọchịchị dị ugbu a anaghị eji uru enwetara na ya bụ ego mkponye aka fuel subsidy ewepụrụ eme ihe dịka o kwesịrị.
ndị opposition achịrịla chịkwasara onye Director General nke otu kansụl achụnta vootu otu pati APC bụ Senator Abdulaziz Yare n'ihi okwu ekwuru n'otu pati APC ga-achịkọta ọchịchị chifee afọ 2031. ndị ụlọ nzukọ omeiwu steeti Edo atụgharịala ịgba arụkwaghịm onye bụbu onye isi oche ha bụ Blessing Agbebaku gbara ka ọ bụrụzie na akpụsịrị ya ọrụ n'ike. No be small thing. Mana ha buru ụzọ gwa ya na ị ga-ewere ịgba arụkwaghịm ka ị ga-ewere ka enyocha gị ama m ịghọta. Ya nwa bụ Blessing Agbebaku bụ onye bụbu onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Edo. Ya nwa ji aka ya resign ya. Due to condition enyere ya. Resign ya. Ama m na aghọta. Ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Edo apịwakwa n'aka họpụta onye ọzọ dịka onye a ga-eji dochie anya ya. O rubeghị ihe dịka otu izu ụka pịam atụgharịzie ya bụ ịgba arụkwaghịm Blessing Agbebaku gbara mezie ya ka ọ bụrụzie impeachment. Mana asị na ọwụghị onye ọkwa ihe ya gwara ya. Ọ dị egwu ike gwụrụ. Peter Obi ajụla ịdọnyere Atiku ukwu na ya bụ ọkpụkpọ oku ọ na-akpọ ka eweghachie ego mkponye aka fuel subsidy ma kwuo na nke bụ eziokwu bụ na ọchịchị dị ugbu a anaghị eji uru enwetara na ya bụ ego mkponye aka fuel subsidy ewepụrụ eme ihe dịka o kwesịrị. Ọ Peter Obi welitere okwu ihe fuel subsidy so ọ chọkwa ikwu nke ọ ga-ekwu na ahagide aka nga ahụ ịwala atịwa so ihe o ji gbagodo bem ka mara ka ekesi anyanwụ. O wee bụrụ ya otu pati APC na steeti Abia apụtala gọrọ ụkwụ n'aka ha kwuo na onweghị mgbakọta aka ọbụla ha na n'otu Labour Party ga-agbakọta na ntuliakaelu afọ 2027 na onye ọbụla na-ebugharị akụkọ dị otu a na ha nwa na-ama amụma ha na otu Labour Party inwe mgbakọta aka ịbịakọta ọnụ na ntuliakaelu afọ 2027 na akụkọ dị otu a wụ foul. Ọ dị ego. Oche aka na-ekwukwa nke ahụ onye minista Tinubu agwa Makinde na o sonyere otu pati APC ka enwe ike kwụnye ya n'ọkụ. Uche ọ naanị otu pati APC ka a na-akwụnye mmadụ n'ọkụ ka enwe ike kwụnye ndị steeti Ọyọ n'ọkụ. Ịma ihe onye minista na-achọ ịkọwa bụ na ị na-esonyehụrụ n'otu pati APC nothing for you. Ka ndị steeti APC si erite uru ị gaghị eritecha ya. Ọ bụ ihe ọ na-achọ ịkọwara anyị. Ọ bụ ihe ọ na-achọ ime gịnị ịkọwara anyị. O wee bụrụ ya ka ọ dị atụọla otu nwoke ọwụ na mba Amerịka mkpọrọ ọnwa 121 121 months imprisonment maka iji ụkpụrụ ọlọrọ ọhụrụ ama dịka ChatGPT ji ma amụma izu ohi n'ụlọ ọba ego. Ọ gara na-ajụ ChatGPT kedu ka m ga-esi zuo ohi n'ụlọ ọba ego laa n'efu. Ọ ka agaghị akọ m onweghị onye ga-ejide m. ChatGPT anyere ya nsa. Look at you. O nwere ihe jụrụ nke ahụ ọ na-agaghị ya wụwara gị ya okokwe. Ọ dị egwu. Mana ka ọ dị ya bụ mba Amerịka elela ya bụ nwoke tụọ ya mkpọrọ ọnwa 121 121 months imprisonment. Uche ka ezi amịnị ya ezifọrọ. Ike gwara ka ọ dịla anyị la akụkọ Daily Post. 2027 akụkọ niile a na-akọ gbasara asambodo Tinubu bụ akụkọ mmegheri anya ka Ndume kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị agaala aka ka egbe pịṅụrụ mmadụ 3 jiere egbe ma zọpụta mmadụ 6 atọrọla atọrọ na steeti Zamfara. Ọ bụ Chineke ọ bụghị Don Jazzy mere m ji bụrụ onye na-eme nke ọma taa ka Wandikolu ji agụ egbe kwuru. Mary Habila bụ nwaanyị ahụ akụkọ kọrọ na ọ nwụrụ n'ụlọ Ụmahị nwụrụ n'ihi ọrịa mkpọchi obi n'ihi ohere o nwere n'obi ya ka ezinụlọ nwaanyị a kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post.
na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị oyi ọha egwu terọrist awakpola otu obodo na steeti Niger tọrọ ọtụtụ ndị bi n'obodo ahụ ebe ka ọ dị ndị agha ala anyị awụchala n'obodo ahụ. Iweghachi ego mkponye aka fuel subsidy ga-eme ka ọnọdụ akụnụba ala anyị bụ Naijiria kakwuo njọ ka onye minista na-ahụ maka mgbasa ozi n'ala anyị bụ Mohammed Idris gwara Atiku bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmemme Idel Malud ọtụtụ ezinụlọ ahụghị nri rie ma ọ bụ ọkụkọ ha ga-ata n'ihi ihe isi ike. 2027 ọ na-ahụ Tinubu n'otu pati APC ahụ n'ahụ ka Dino Melaye kwuru n'ihi nhọpụta ahọpụtara onye isi oche NRX bụ Zak Adedeji dịka onye mwepụta ego otu achụnta vootu Tinubu. 2027 onye isi oche otu pati APC n'ala anyị bụ ọkammụta Nentaweyi Wada ezutela Abdulaziz Yare na Abuja. Mmemme Idel Malud nwunye Tinubu bụ Remi Tinubu arịọla ndị okpukperechi alakụba ka ha ṅomiri agba onye amụma Mohammed bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 gọọmenti steeti Kogi adọọla aka na ntị gbasara imebi ngwongwo ọha na eze nwe na steeti ahụ ya na imebi bilibọọdụ ndị amanyere na steeti ahụ. Otu pati APC adịla njikere inweta mmeri gbaa gburugburu steeti Lagos na ntuliakaelu afọ 2027 ka Samuel kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ogo ndị oyi ọha egwu terọrist ji ebusa ngwa ọgụ ha ma chiliere anyị aka elu ejirila pasentị 202 202% ji gbago naanị n'otu izu ụka ka ndị agha ala anyị kwuru. 2027 Tinubu na ezinụlọ ya kwesịrị isi ugbu a bụrụwa ngwongwo na ngwongwo ha dị n'Aso Rock ka Dino Melaye kwuru. Adị ego. Tinubu kwara ngwongwo ya lara. Look at you. Ọsọ kwara ngwongwo ya nyefe. Si ya kpara ya ya na ezinụlọ ya. Na-ekwesịrị isi ugbu a paakị wa ya. Akwa ya maka ngwongwo karịrị akarị. Ka hapụ ịbịa n'ụwa na echefuru pin m. Echefuru handkerchief m. Echefukwara m nka. Echefuru m ndros m. Na ha bido gịnị ndros? Ya kwadowe ikwa paakị everything. Ekwukwala okwu na parable this morning. Na ọ bụchala ihe m na-agaghị ala ka ị na-ekwu okwu ị na-akpọ ya ahụ Sindros. Na wow, Dino, ndewo. Ọ dị egwu. Ọgụdị na ọgụ ndị oyi ọha egwu terọrist ji ebuso ngwa ogo ndị oyi ọha egwu terọrist ji ebusa ngwa ọgụ ha na-achịliri ndị agha ala anyị aka elu. Ha si na o jila 202%. Jibago n'otu izu ụka. Iche all positive results now. Ama m na aghọta ịma ndị agha ala anyị ha pụtara na nso nso a na-eme ka ndị Naijiria mara na ogo ndị oyi ọha egwu terọrist a ji ahụ ha ebusa ngwa ọgụ ha chilere ha aka elu sọrịnda ha na ọ gbagola o na in one week ogo ya bụ ihe ji gbago bụ 202%. Ka bụ akụkọ ọma. Ama m na aghọta ka bụ gịnị akụkọ ọma o wee bụrụ ya ka ọ dị onye isi oche otu pati APC n'ala anyị bụ ọkammụta Nentaweyi Wada ezutela Abdulaziz Yare na Abuja bụ onye ahọpụtara dịka onye Director General nke otu kansụl achụnta vootu onye isi ala Tinubu. Wike bịara bịa pụta na nso nso a sị na ọ gaghị awụ onye isi achụnta vootu. Na ọ bụghị iwu na a ga-enyerịrị ya ọkwa tupu ya enye Tinubu mmeri. Ọtụtụ ezinụlọ ahụghị nri rie
ma ọ bụ ọkụkọ ha ga-ata n'ihi ihe isi ike dịka a na-eme mmemme Idel Malud. Ọ dị ego. Mmiri na-ama ohu ya na-ama onye kpọ ya. Mmiri na-ama ohu ya na-ama gịnị onye kpọ ya. Gị nwa bụ onye nọ n'ọkwa ọchịchị enye gị ego jiri ụzọ gị rie ya gbaa ya n'akpa. Ịlawa vileji ụzọ ahụ dị njọ ị ga-agba ya. Ọ dịkwanụ mma ị ga-eme gịnị ị ga-agba ya. Mma na-eme onwe ya ya chie na ọ na-eme gịnị ọ na-eme ọbọ. Onye na-eme nke ọ na-eme n'ụwa ya gbado anya. Ụwa anyị nọ n'ime ya bụ eme gịnị alawa ayara. Otu ụbọchị ị ga-agharịrị ụwa a mee gịnị laa. Ọ sọkwala gị enyela gị ego ọha na eze ma buru ya rie. Rie naanị gị. Onye kpuo gị mewa ya opres. Onye kpuo gị kpagbuwe ya. Onye kpuo gị si na o kpugbuola onwe ya. Gị na ndị gangige. Enye unu ego ọha na eze unu aga na one hotel like that gashia ya kerie ya obodo atọgbọrọ chako. Obodo atọgbọrọ chako akpa gị aka n'ọnụ ga-esi onye riri elu ọjị ya kpara ya akpụkpọ amaghị mgbe ọ ga-arị ha ya ọzọ. Look at you. Ị na-ajụkwa di onwe gị nha ụwa ala kedu ihe a ga-eji echeta m. Nha ụwa ala kedu ihe a ga-eji eme gịnị echeta m. Ịpụtagodu n'oche a maka na oche ahụ woche baba. Ishigodo nga arito ke ihe a ga-eji echeta gị. President ichicha pụọ kedu ihe a ga-eji eme gịnị echeta gị. Gọvanọ ichichi ihe a niile na-achị pụọ gịnị dị ka a ga-eji dị echeta gị. Local government chairman. Local government chairman ndị nke ahụ ka dị njọ. Asị gị ọ nwere abụọ ka njọ. Ọ dọla yom enwere abụọ ka njọ. Imechi ihe a niile ị na-eme ugbu a pụọ kedu dị ihe a ga-eji eme gịnị echeta gị. Ọ bụ mkpụrụ ahịa ole na ole rụrụ ihe a ga-eji echeta. Ahịa like ihe idoro 3 coaches. 3 coaches ahụ ihe a ga-eji echeta gị like 3 coaches. Idoro 3 coaches kpọọ ya ahịa pentie ya. Ịsọ ihe a ga-eji echeta gị. We dey look we know the judge. Onye na-eme nke ọ na-eme ya kpadokwa anya. I get why. O wee bụrụ ya ịnọrọ n'ọkwa ọha na eze enye gị nyeruo ndị be gị. Thank you. Enye gị ma egene nyeruo ndị be gị. Uche asa akịrị ụlọ nwere onye kpara akụ. Ị ma na o nwere ọtụtụ ndị local government chairman na-egotechara ndị be ha ọgba tumtum. Oh, empower them. Ọ bụ ihe eji eme ha ọgba tumtum. Ndị nọ ha within. Ya o je gbawa ọkada nwune ike gọrọ ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwuche. Onye minista na-ahụ maka mgbasa ozi n'ala anyị bụ Mohammed Idris apụtala gba Atiku na iweghachi ego mkponye aka fuel subsidy ga-eme ka ọnọdụ akụnụba ala anyị bụ Naijiria kakwuo njọ. Amame na aghọta ịma kemgbe Atiku kwuru okwu a ọchị awọrọ ya ọkụ. Ọwụ naanị Mohammed Idris kwuru naanị okwu a. Netawe Yiwada onye isi oche otu pati APC n'ala anyị ọ kwukwala kwuo ya gwa Atiku na anwa weghachita ego mkponye aka fuel subsidy a na etu ekwutukwu ego gọọmenti etiti na-emefu na ọ ga-abịa nnọọ kawabe njọ. Uche na-asị ekwutukwu ego gọọmenti etiti na-emefu ọ ga-akawabe njọ. Akwa ka na-agbazi ego ọkwa na nso nso a ka anyị bịara bịa kọmpe ya ọchịchị Naijiria nke ugbu a ewepụrụ ego mkponye aka fuel subsidy na Naijiria mgbe a na-ewepụbeghị ya kedu nke ka mma. Ọkwa jụrụ ya bụ ajụjụ ọtụtụ ndị kwuru na Naijiria nke mbụ ka mma. Gịnị na-emezi ịma asị nwoke lụọ nwaanyị abụọ ya mara nke ka mma. Naijiria alụọla nwaanyị abụọ kedu nke ka mma. Ndume apụtala kwuo na akụkọ niile a na-akọ gbasara asambodo Tinubu bụ akụkọ mmegheri anya na ọwụ distraction na ndị opposition ha lekwasị anya na ịgba Tinubu na-eti na ọkwa ọchịchị. Ha lekwasị anya n'ihe ndị o merela ọwụ ha hapụ ihe ha kwesịrị dị na-akọ certificate asịkwala certificate asị. Ndume with all due respect anyị kwesịrị ịma rekọdụ onye isi ala gbasara ka o si gaa agụmakwụkwọ praịmarị na sekọndrị. Number 1 citizen of the country. What do you mean? Ke ihe mean Ndume? Nke emere ka ugbu a jụwa m ajụjụ ma atahịrị iwe ọnụ na I don't know. What do you mean? Ga-akpọghị ọnụ ka nwoke ihe ahụ. Kedu ihe ọnụ na-achọ ịkọwara anyị ha? Ndume how now? Anyị kwesịrị ịhụ rizọtụ ya ihu ya otu ahụ ihe o nwere dịka anyị si hụ nke Monde Okpebelo mara ebe anyị retiri ya.
now he has apologized to Davido. Oh, man, apologize to. Yeah. Mana result ka dịkwa constant. Through his head. Okay, man, apologize. Mana result ahụ ka dịkwa constant. Yeah. Di ahụ ya sịrị ebe ahụ ka dịkwa. Ka ọ dịla anyị lọ akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Ọchịchị etiti ekwupụtala ụbọchị taa bụ Tuzdee dịka ụbọchị ezumike n'ihi mmemme Eid al-Maulud, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na jiri na ihe Tinubu mere n'ọchịchị ya jikpee ya ikpe ma lepụ n'anya n'okwu gbasatara satifiketi ya ka Ndume gbara ndị opposition. Steeti Sokoto enye na ezinụlọ ndị ahụ ndị ọkpa egbe banditi gbagburu na steeti ahụ na ezinụlọ ndị onye ha rukpuru n'ime mmiri na steeti ahụ ego iti aka n'obi dị 100 nde naira bụ 100 million naira ma nyekwa ha ngwa nri. Okpebelo ekpeela mkpa ịga n'ihu ịdị na-awụnye ego n'ịrụ okporo ụzọ steeti Edo 2027. Ọ gụchakwala Makinde bụ onye kacha mma ga-emeri Tinubu ka otu pati APM kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Amerịka etinyekwuo n'uchu n'ọzụzụ ha na-enye ndị agha ala anyị. Ejirila mma magbuo otu nwoke ọwụ dị afọ 25 na steeti Bauchi oge ya na nwoke ibe ya na-alụ ọgụ. Egbuola otu onye ọrụ nchekwa na mmadụ abụọ ndị ọzọ n'osu ayara hịọtọrọ na steeti Edo. Uchele nwoke orela mma mapụ nwoke ibe ya lekwu ya. Magbuo ya nwụọ na ọ jụọla oyi. Ọ nwụọ na o. Asị gị ozuolo ozu n'ana. Uche amakwanụ m ke obere ihe you don't go the carry weapon. Ya wa ajụjụ m chọrọ ịjụ kedu ka obi ga-esi ka mmadụ gị na mmadụ ibe gị na-eme nsogbu ekwu ya ekwu aka ya aka pịam ịkparala weapon ịma ana ya nchọm obi etili emeghị ọ dị egbo. Ka ọ dị Igbo mụrụ nzemamụ ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị. Ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ na nkwado ndị opposition maka ntuliakaelu afọ 2027. Anyị wee na-ajụ gị n'ihe iji anya gị ahụ nakwa na nke ị nọrọ na ntị, ị na-ahụta ndị opposition enwere ugbu a n'ala anyị dịka ndị ga-akwapunwu Tinubu n'ọkwa ọchịchị? Ndị opposition ị na-ahụ ugbu a ha dị njikere imeri Tinubu na ntuliakaelu afọ 2027? Ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.
na-agakwa ma na-agarubeghị ebe a na-aga ije ka bakwa ọgịga Ya hallelujah. ọkụkọ hapụ kpọm ihe ọ ga-eji azụ ụmụ aragbuo ya n'ahụ Hallelujah. ka ọ dị igbo mụrụ nze ma m ọzọ biko kere n'ọkwa ndị a dị oke mkpa. Mahadum University of Agriculture and Environmental Sciences dị n'Ụmụagbọ nke steeti Imo ji obi aṅụrị n'ezi ọha na eze ka ha bịa sonyere ha na mmemme ọgbakọ ndị gụchara akwụkwọ na mahadum ahụ bụ convocation ceremony mahadum ahụ bụkwanụ mmemme a haziri maka ndị gụchara agụmakwụkwọ na mahadum ahụ malite na agụmakwụkwọ afọ 2024 na nke 2025 na agụmakwụkwọ afọ 2025 na nke 2026. Nkụzi maka mmemme ndị a gụchara akwụkwọ na mahadum ahụ bụ convocation lecture ga-amalite n'ụbọchị Fraịde bụ abalị 4 nke ọnwa Septemba na-abịa abịa ma ọ kụọ elekere 11 nke ụtụtụ kpọmkwem n'ụlọ ọgbakọ ezumezu mahadum ahụ ji anabatacha mmadụ ruru 500 ebe ya bụ mmemme maka ndị gụcharala akwụkwọ na mahadum ahụ ga-ereji n'ụbọchị Satọde bụ abalị 5 nke ọnwa Septemba na-abịa abịa ma ọ kụọ elekere 11 nke ụtụtụ kpọmkwem n'ụlọ mmemme University Pavilion mahadum ahụ. A na-ezi ndị nne na nna, ndị nlekọta, ndị enyi mahadum ahụ, ndị ji aka oke na ọha na eze ka ha bịa sonyere mahadum a ṅụrịa ọṅụ. Mahadum University of Agriculture and Environmental Sciences Ụmụagbọ, mmụta
ga-akwapunwu Tinubu n'ọkwa ọchịchị Clara ha ga-emenwu ihe a ịma na ihe ndị mmadụ bịara na-arụtụ aka iji nọọ ji maatụ maka na ntuliakaelu steeti Ọshụn na ọ bụrụ na Adeleke nwere ike inweta mmeri na ya bụ steeti Ọshụn na ihe nrịba ama nwekwara ike ime na nke afọ 2027 ihe bụ ihe nrịba ama na-eme na ntuliakaelu Naijiria ịhụnanya ya nụ ọ dị egwu ike gwara ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma bụkwa 0707-454-1014 0707-454-1014 ị bọọla chi Uche nwa God. ụtụtụ ọma Ụmụ Kalara na Bọnachi. Ibolachi mmadụ ka na-aya Chief mmadụ ka na enyo ahụ. ndewo Ụmụ aka Babylon dị na abụọ. gaa n'ihu Ndị Enugu bụ awụghị mmadụ. Ma ọ polisi ahụ hapụrụ mmadụ awụghị mmadụ. Ihe mere wụ na ọ bụrụ na debe eziokwu ọ na-ahụ na ihe mere kemgbe onye matara. Ọ bụrụ na akpọ vootu otu kwesịrị ka esi tụọ ya na-enweghị ntụpọ na-enweghị rigin na-enweghị ihe ọzọ. Because people are washa n'anya anụkwa anyị na nwaanyị gekwa na ka ego dịsi igbo ya awụ ịgata igerikwa eche ebe ị ga-akpara cheta bụ ị ga-echigiricha ya agwụ igerikwa ọzọ then ọ ka mma na ịnọ na ụwa nwee peace of mind awụghị nọ na wee everyday egbuo n'ebe awụ na ebe dị ikpe nkwụkọtọ by the grace of God a nwere ike ịkpasi ahịa mọ chief markanụ ka ebe ya nzo ziri ezi ka hapụ nrụrụ aka n'ime ya ndewo ị bọọla chi Odogo na rezo. nwoke agụ Odogo ara gị na mma. dịkwara gị nụ Clara, eletrik bọọbụ ndị Imo steeti adịkwara gị na mma. Ekwara go nwoke agụ Onye nna na-ekwu n'ụbọchị taa nwoke agụ rọpike dịrị ọkụ na-ere wa. Ihe si na amanye ọnụ nwụọ, enweghị Chineke na-apụghị ime. Enweghị ihe God na-apụghị ime. Ebe o jikwa mee ya na gọvanọ ilega anyị. Ya na ga eme la ke because Nigeria nọ n'ime ya na APC nọ n'ime ya as the opposition tọrọ ịkapụ ya Chineke ọdọ mebere ya wụrụ n'eziokwu onye isi na-emetụta ha ọnụ na ya gaziere gị nọ nwoke agụ ị bọọla chi ị ka nọ ya ikuku ejidela onye nke a ị bọọla chi Eberachi Uchenna Clever Ọnụọha. ụtụtụ ọma Yara nwokocha ụtụtụ ọma o sapi ọ sapi ka echi ụmụọdụ amapụ okuku akpọga. ndewo Iji gbado eziokwu ndị ya wụrụ ma ndị INEC na ndị ewu ndị ahụ maka ha gbasara ịgụ vootu ha lezi anya ma ndị ga-emeri ha ahụ ha ndị ewu mmadụ a sị ha dike n'ebe dike nọkwado isi ebe ọzọ so n'obi kem ha hazie ya ma onye isi ala ejighị anya ukwu n'ihi na ya nọ n'isi ha ji akịa ya wụ vootu ndị ga ha mmeri bikọs ihe emego ugbu enweghị onye ọbụla ọrịa na mma so a chọrọ ka enwee mgbanwe ya gaziere gị nọ ya bụ chere obi gị adaala ọdụ uche bụ akpa onye ọbụla nya nke ya na Facebook anyị Comrade Dimkpa Emeka si ụmụ alụmakọ dị na kansụl ime obodo Ehime mba nnọọ nke steeti Imo zibata ozi ọsọ ụtụtụ ọma uche na Clara na onye ga-akwapụ Tinubu n'ọkwa ọchịchị bụ Peter Obi na n'ihi ya ọ na-adụ Atiku si ya bịa ka ya na Peter Obi gbakọta aka ma ọ bụrụ na ọ chọrọ ka ka e nwee Naijiria magburu onwe ya ya gaziere gị nọ ka ọ dị anya ahụ na nke gị na ụtụtụ a Agụọha Meshak aka eleli ya nwa ite isi obi akpụ egbe ma nke steeti Imo zibata ozi gị ọ sị ndị opposition nwere ihe oge wee kwapụ otu pati APC n'ọkwa ọchịchị akwe na-aghọta ma ọ bụrụ na ha ga-eme gịnị a ga-abịakọta ọnụ o wee bụrụ ya ka anyị dobere ihe ebe ahụ anyị ahụ na nke gị n'ụtụtụ a John Destiny ọsọ ụtụtụ ọma ọgụ uche na ntị Clara na ihe omume anyị na ọ masịrị ya nke ukwuu na Chineke gaa n'ihu na-enyekwu anyị ike anyị ahụ na nke gị na ụtụtụ a oke ọkwa John Destiny zibatara anyị ozi o wee bụrụ ya anyị ahụ na nke gị Comrade Ompadek Chidozie Nwosu isi ụmụ ọkanne
zibata ozi gị ọsọ ụmụọka na bụ the most peaceful community enwere na steeti ime ọsọ ụtụtụ ọma uche na Clara na icheghị na enwere opposition na Naijiria ka ọ dị ugbu a maka na Tinubu akụọla onye ọbụla mgbọrọ ọkwa ị na-aghọta na Peter Obi na NDC adịghịzi popular na ọ dị unfortunate sị ka Naijiria gaa n'ihu ya gaziere gị nọ ịbọọlachie Uchenna na Clara. ụtụtụ ọma anyị dị mma ihe m sị atụnye gbasara ọchịchị Naijiria opposition achọghị win election na Naijiria taa onye iru na-ekwugere na mbụ onye a na-akpọ nna nyere iko onye ji nwa Chineke mara ọnọdụ ahụ Peter Obi na Atiku bịakọ ọnụ ihe bịakọ ọnụ ihe dị iche ga-adịlele a ga-enwe mgbanwe agaghị ewi n'ile Tinubu o nweghị ihe arụga ọchịchị APC arụgara anyị enweghị na-enwe idea na enweghị ha arụga ihe bịakọ ọnụ ha abịala da mewe ihe mpako ma ọwa nka gị n'ọchịchị ma ọwa m tọrọ gị ma ihe ọhịa medige ya ọrụ mụrụ ga-agwa ewe arụ m ozi ụma ga-eru ha ntị zie na esi ha abụọ bịakọ ọnụ agaghị enwe mmeri ndewa ya gaziere gị ịbọọlachie abụọla m chi ndewa Uche na Clara ọnwa darita nwaanyị ọma site ebe anyị nọ pụọ ụnyaahụ ọ tata ka anyị ga-aga kọtụ ịnụ taa ka ị ga-aga ị ga-akpọ Clara aga Clara ga-eso na ya nwa witness enwetabe m clear distance aka na m ajụ eluigwe ajụjụ ma nka ga-aga si n'akụkụ redio gị pụọ nwa Adarita ọkwa ijuru eluigwe Uche baa gị ya ị ga-aga gaa n'ihu ihe m chọrọ ikwu n'okwu n'uche enweghị ihe dị ka Tinubu ịbịaghachi nga ahụ Peter Obi ọwaksiga seriously ka m gwakwa unu edo ọ gara inweta people cross river ihe ha tige ọwụ Kalaba ọwụ Anambra sizie gị gịnị so ihe ha na-abịa na-akọrọ unu si gị na ha wax ga izie lie ha wax ga ịgakwana na north wu ihe n'aha ya n'ọrụ kwankwaso na-eme ebe ahụ gị mara things is happening so udo dị ana m ahụ ha na net every day even ma step allegedly step wike chọrọ ime na FCT and the Rivers ha ahụchala ya so enweghị ihe ha na-amega ahụ ndewa ya gaziere gị nọ gaa n'ihu nwaanyị ọma na WhatsApp anyị ozi nke a si n'aka Dikinsi si nwachi na-emere si amimo ọ sụche na Clara ụtụtụ ọma ọ sị ji uche igwa gị nke wee eziokwu na ịhụrụ ndị opposition party na ha ga-enweta mmeri hapụ Tinubu n'afọ 2027 na-abịa abịa na ya bụ ntuliakaelu ọ sị na o kwuola ya kwuo ya ugboro na ọgọdụ na onye isi na-araghị mmapụta gị na bịa ma Tinubu aka n'ihu n'afọ 2027 na ya bụ ntuliakaelu a ga-eme na-abịa hụ bịa mee nrụrụ aka na Tinubu kwuru na eziokwu hapụ ịbịa mee nrụrụ aka na onye ahụ ga-enweta 100,000 votes na the 36 states ịdọn rich otu oku ma ọ bụ abụọ ka anyị nwee ike chịkọlọta ya ịbọọlachi Uche Clever ụtụtụ ọma Clara Ndalụ ịbọọlachi dịkọnkisiri eluchie nwafọ Urogbo Were West sọpụrụ gị sanụ na mgbirichi na-akpọ ịhụ na a na-agarube ijewe ọgịga otu a onye ọbụla agbakwa n'onwe ya ume onye na-agba ọsọ gba onwe ya ume ọ ga-enweta Peter Obi ya jishi ike na ndị otu ihe eluzere hope olileanya nọ na ekpere na ihe niile Chineke ga-eme ebere ha baa n'ọchịchị a prezidenti emekpala anya ya gaziere ndị kọntinsiri eluchie anụ na mgbirichi na-akpọ ya gaziere gị nọ ịbọọlachi ikuku ejidela onye nka ya mere ka ọ dị Igbo mere nze ma ọzọ asị ọta mkpebido fichawa ọnụ gị mana n'afọ ejiwele ya ebe a ka anyị ga-enye ya rekọm bịa nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo
dịka Dikon Kinsili kedu aha ya onye si mgbirichi kpọbata n'ụtụtụ a si wee kwe a na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bakwa ọgịga gaakwa n'ihu nọrọ ebe ahụ agagharị maka na n'oge na-adịghị anya lee ndị ọbịa anyị n'ụtụtụ a emekwala ngagharị